ya ka m agwa ọnụ ọrụ a ịhụrụ ọrụ anyị bịara ihe ugbu a ọkwa ịhụ n'ụzọ a ndo anọdụ n'ụzọ a ka m ga-abịa anọdụ n'ụzọ a the only language is anyị ga na-anụ ogene sham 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 ya wụ ogene owo Kudi mana sa urugodo nne go nwụrụ anwụ gafere nke a ga-anata ego ma ọ dara iwu ma ọ dada iwu ya ga-ada iwu etu iwu wụsara wụsa etu otu iwu boye hụ n'isi tajise ya ide tantamant to jail tratamant to jail ntikwena over the end one ya itie over unu die ya ọnụ ya ego wisokwu ego ji ụka ọwa ha mmanụ ọ ga-akara gị mma na ijiri aka gị bịawara onwe gị bịawa m ji aka m bịa ebe ahụ another offense so ji nwayọọ na-abịa gbepụ ya na bias gbara ya agba bịawa ị na-agba ọsọ Yani gafere. Boss, ada hat pun agak populer boss tu. Nah, ada kawan mana? Over. Hey, stop there. Stop there. How you doing, man? How you doing? Officer! Officer, keki man. Keki man. Ole shagaga man. You know, I don't stay in Nigeria, but man. Yeah. You're not in Nigeria. You should get shibata man. Ngwanu. Ebi lela anya ai kposara ai nọ na shop ai nọ na supermarket mall shopping mall ọ nga igudu keke mere men isi bata officer yes over she start share documents ijiri zo moto gị my documents anarala m ụka n'ọnụ maka anything you kwuru nga will be used against you in the court of law a ga-use ya atanish ego I'm sorry man better document iji zo moto gị document onye zira gị dị moto jizụta abụọ bige gị abụọ document container chassis number container bulatara ya na atọ documents original color maka ma msawudo ka ọ na-achụ ugba ọ chọrọ ochie I know what you're talking about, man. I'm going to the ATM. Can you put ego, man? Can get ATM put ego, then I'll set to you guys, man. You know, in Nigeria here we don't go out with cash. I had Nigeria Gary, man. Can get ATM put ego, man. Can set to loan, man. All for 1 month document. Transaction of ownership. Oh, tall. I'm gonna see videos. Transaction of ownership. Officer, here my motto, man. Listen, you guys are trying. I'm happy to see officers now running Oboda and secure. Can get ATM put ego, man. Can set loan, man. You see, Sheshilo? Yeah. Again, you quiet document. Kijiri di Konora free. According to the Fuba Konora. Free, yeah. You guys are funny. Can put ego, man. No, I said to people, come settle loan, man. Come be happy, man. Settle us or pay your dues. Which one? Why would you settle? I hear Kuga with them. Maka moto game now. Because I broke a station. Hey! I don't like Nigeria station, man. Tantam. Your fence are the tantamant to. Ya carrier tantamant to. Oh, we have iniquity. Ni mesel on gig and wet here. So he get nyai warm nyai hand bill. Here go she flyer. Oh, you I need your flyer. He get nyai or Liberia
Tali. Listen, officer, I know what you guys are talking about. I'm a phone. Man, you guys should hop into the car, man, so I can take you guys to the ATM. Come Butego, man. Come settle on, man. Officers on duty hump. I have. I know. Ima, you know the Oboda is. I'm very, very happy, man. I have to call my brothers over the sea for how Batano Obodo. Kahabiafuna. I'm a security man in the village, man. Follow me to the ATM. Come settle on, man. We on now, baga. What okay, grand obodo ndo cha were boga bojo nwa go no man jigon. Man, we fucking tomato man. I got ATM man. Me kuru ATM aho to bi o ma pacha m. Oh my God, you guys are funny, man. ATM ọwụ. ATM ọwụ kwa no enwere m ahụ ọkụ mana agadi m esoli ga aga. Asi ga-eme ka iwelitete aka. Him I get dig man. I get dig man. Oh, that's cool, me, man. Make the person hawking me. Officer Sophia. Yes, sir. Officer Sophia. Yes, sir, man. Thank you. Officer Sophia. Yes, sir, man. Iga yang mam uncle go. Yang man na onye. Uncle man. Oh, uncle I man. So because you see Ghana ATM man. Ego la lo bi greg. Bulali man. I need to officer hopping man. I want Nigeria onye ha wo. Ana aru onu hotel ya na atọ ụtọ. Onye na-ejidin ya anya onye ejin. Agida nọ na anwụ. You know there. Yes, sir. Man. Ngwa. Come on. Hey. I want to go. Ngwa ni go man, man. Hey, you go mad, man. I would in down that question now. I did see one obi bukwanu moto hotel. Kwụsị moto, kwụsị hotel ya were ego nwa manyere m esi ahụ maka tukwa nata bedi m n'ụwa. Onye nyere gị? Ụmụ nga nwa obi ke nwanne fada. Machi. Ihe a weche Nigeria kwesịrị. Onye ga na ATM ya bute ego ya nye nwanne. Nee. Acha mo nga agagharị ya. Nee. Now. Now, get away. Chuka. Hey. Oh, you know what you again? Okay, ni ife. Ogini. Only he no tota. Nwanne hapụ okwu ịma enwe ihe mekatara n'ụwa mụọwụ Chuka nwa obido Igbo nọkata n'ụwa na-asị na abadị m uru ya na ịma gwa chedekwa ụdị ihe ọchị m ga-echesa ihe ọchị ọ na-arụkwana mma nwoke tete n'ụtụtụ like this n'isi ụtụtụ like this ya eche echiche like chee echiche chebara onwe ya nwa ihe ọ chọrọ ịwụ n'ụwa yọtala maka otu isi ele m anya ele na anya anyị akawakwala o anyị awadụkwa ụmụazị Afọ ole ka ire kịta? anyị akawala so ọ na-ara mmasị ụtụtụ like this iwere nnọọ nwayọ chie ezigbo echiche na m na-agbanwe chie ezigbo echiche maka anya echekiele m nwere anya m ji lezie ya kwehu n'ụwa ama akịrịrị egwu ị na-agwa okwe hụrụ high life ama akịrịrị egwu high life ana ehubere na m ga m na agụnụ ihe sambola mama ngechukwu ntire nye na ezigbo tune ịma ihe ọkawa ụtụtụ ntire nye na ezigbo tune Ọ daba ụtụ ama akịrịrị egwu ama eji abụ uru ị na-agwa m Chuka, ịhụ na ihe emeghe gị na ọnwụ naanị gị. Ọ na-erikwe m nri n'obi o. o kwesịrị iri Ihe niile na-eme n'obodo a, nhụrụ m agba seminarị wọ Reverend Father. Nhụrụ m agba seminarị wọ Reverend Father. Adị m spiritual gị hụrụ m mbido ekpere nga fire ọkụ na-ada ụmụ moto ndị a na-adachigharị fada arụkwa mma ọrụ oke anyị ekwuchara bụta ihe akwa m ikwesịrị na-echebara ya echiche mụnwa ama akịrịrị egwu ka m gwazie gị. high life Eme ihe a na-apịa apịa enyi nwoke nọ n'ele ebe ọ nọ. Ọ si ọ bata. Ọ kụziere m ihe a na-apịa apịa. ihe na-apịa ọ na-eme business centers. Ọ na-eme ihe a akpọ Yahoo. Yahoo ebula this guy ike. Mbute ike bata n'obodo a.
ọgwụ ego ka ị na-ekwu okwu ihe ibute ike ọgwụ ego ọ na-akpọ keyboard esirikwa m ote mara ṅụ ọrụ ka ego ọgwụ ego ka ị chọgo nwanne ọ bụla ego ọgwụ ego ọgwụ ịhụrụ onye pịpụta ego ihe na-apịa apịa ihe ọbụla na-apịa Chuka ihe wayo na ihe na-apịa apị na-eme ya bịa kwụsị ihe Chuka Chineke nwa ga-anapụta m n'obodo a chụkịta ihe la gị nwa ị ga-anapụta m n'ala Ogini Chuka ogini Sorry, man. Officer, you nwere obi o. You nwere obi na-eso ma aga ATM, man. Mụrụ kwado gị na kpọrọ gị gaa na otu native doctor jigide mee money ritual, man. Ndị ime obi o. Tam me gị nwa ya nwa nwere ọkụ dọ ya kwụchago yi the first time to la kpọrọ gị gaa na native doctor na jigi gwa ọgwụ ego I'm just playing with you, man. Mana na-eso gị egwu egwuregwu, man. Okay, oh. Nigeria, man. ịzụrụ ka m gwa gị give me waste my time give wete gị go give me waste you will pay like you waste an officer like me. No. Okay. I'm not gonna waste the time, man. Listen, over there in the States, man, we settle police people on the road, man. Yeah, over go can negi, man. If we go lenji bato oboda, come back kokasha. Officer, come on down, man. We cannot orient that. Officer. And I like him, man. Usidie tupunzaro numu lekwam lekwese wamfonko anokwam na selo obodo no no gbagara gini ka igeme. Let me ease myself, man. Huh? Belly, Godi. Belly, you know, come and see snake. Come and see snake. Huh? Huh? You dey mad? You dey you dey now more Let's see about You shall again, man. Come you shall again, man. Who has to go here? Let's see your man. Don't about working, man. Come on, Come on. Michelle, look at you. Papa, go. Michelle, again, man. Michelle, also. I got to the man. When I'm in office. When daddy in office. Hey! No, Gi. Come on, Michelle, also. She didn't get Papa go. You can make me, man. Not like that. Dear man.
agakwula ebe m na-azụ na agakwula ebe m na-azụ na gbasa agakwute ego n'ihi sori chọọchị nwa wụpụta ibu windo ụnụ ahụrụ ọbịa polisi ntakịrị nọ Afia! Man!